n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Ọ bụ n'aha Chukwu ka mmadụ niile zukọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-egbu n'ala. Anyị na-anabata ndị angel nke Chukwu, all the angelic forces, ndị na-agagharị na-eme mma n'ụbọchị taa, all the entities of powers, ndị na-agagharị na-eme mma. Anyị na-anabata ụmụ mmụọ dị iche iche, ndị na-alụ ezigbo ọlụ n'ọgbakọ nke ụbọchị taa. Ọ bụ n'aha Chineke. Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, or you call me Akajugo. Abụ m onye isi nchụaja Ugochitubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer, or a priest. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ what is cause and what make cause to be effective. What is cause and what make cause to be effective? Ọ bụrụ na ị na-egharị anya n'elu ụwa gbaa gburugburu, enwego some provocative things that makes one or two people to start shouting, laying cause. But that is over. All the causes ndị mmadụ na-ele or the effective or not drug. Now be so quiet. Genti, come I learn something that is very unique today. Echefuna, na anyị nọrọ nwa mee. Our group ritual is still ongoing. Ị nwere ike join na esọtụ ụwa niile ebe ọ bụla ị nọ. Echefukwana na ọfọ mkpụrụ ụbọchị anọ to close end of this month. Na anyị na-enwe ihe anyị na-akpọ 4 days program eji achịkọta ya. Yes. N'isi ụtụtụ a ejegoro na temple chụọ aja nke ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị. Etu a ka anyị ga-esi na-eme etili ụbọchị anyị ga-achịkọtazi ya. Ị nwere ike isonye ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ịchọkwa na ịbịa soro anyị na program 4 days end of the month program, you are welcome. Ịbịa wee jiri ya petition jiri ya aka ndụ wee bịa. Yes. Ndị ahụ nọkwa nso na-esonyere anyị online. Echefuna na ọsọ na social media WhatsApp nọmba ka ị ga-enweta nchịkọta ya maka ndị sonyere ndị nwere ike ịbịawu. Eweziga nke a ma afọ ya na social media elu ya ma ọ bụ n'eziokwu TV. So ọ bụrụ na ị chọrọ isonye, fọwọdụ ya trip prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi tii na ọnwa abụ. Then ọ bụrụ na ị nwezi ajụjụ na nkụzi ya ma ọ bụ na ị chọrọ isonyere anyị na ya bacha ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri, WhatsApp nọmba ihe nweta bụ 0805 7837672. I repeat, 0805 7837672. Ma ọ bụ 08138243871. Na ya na screen ị ga-afụja m nọmba. Na ka anyị gabazie n'ihu na nkụzi anyị bịa. Ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button na-agwa ndị mmadụ gbasara our administration. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. Now let's proceed. Ihe anyị chọrọ ka anyị kọwara gị taa bụ gịnị bụ ịbụ ọnụ. Cause. Cause bụ declaration made by anyone, maybe out of anger, crying for justice, crying for help, pleading for fairness and justice from divine. That is cause. Now, ajụjụ ọzọ ị ga-ajụjụ onwe gị, how effective is those cause people are laying, and what will make you or make your cause to be effective? Ị ga na-anụ ọtụtụ ndị mmadụ na-ekwu abụ nwaanyị ajadu, abụ nwaanyị ajadu. Mgbe na-asị okwu ọsị na Chineke nke nwaanyị ajadu ga-abọ gị ọbụ, ga-eme gị nke a, ga-eme gị nke ọzọ. Achọrọ ka nkọwa ya etu ọ ga-esudo gị anya. He who want to come with equity must come with clean hands. Yes.
ọ bụrụ taa ka kọsụ bidobere ma ọ bụ ikwubi okwu ọbịa na mmezu. Mgbe gburugburu o nwere ihe a na-akpọ na nwaada na-emegburu nwaada, o wee bịa na be nna ya ma ọ bụ na be di ya ma ọ bụ ebe ọ bụla ọ nọ ma ọ n'obodo ya wee kpụọ ike n'ala wee kwubi okwu, ọ ga-adị etu a. Ntị ọ dịkwa, o nwere akọ mma akọrọ gị. O nwere one family mma ka nwaanyị bịara ije di, nwunye di wee na-emegbu ya maka na nwunye di ya mụtụchago ndị buru ibu ife onye nwa bịa a na-emegbu ya. Oru ụbọchị nwaanyị na-aya ahụ, nwaanyị dị ime na-enwe bleeding, instead of nwunye di ịbịanyere ya aka mara nsogbu ọgbụ ya nkịtị, nwaanyị bilidigido bụ nwaanyị nke na-agwụzi nwaanyị n'ike n'ike, nwaanyị wee kwubi okwu wee sị na akaji ya emerie na famili a, na nwa ọbụla si na famili a wee ji ije di na be di ya na a ga-eme ya akaji. Nke bụ eziokwu na okwu a nwaanyị akwụcha mecha anyebe nsogbu. Yes, I'm a living witness because all ihe mere n'ebe mma ọfụma eji the full story n'aka. Ọ na-emezi onye ọbụla si na ya famili nwaanyị jee ije di nwee ike mụọ ofu ma ịbụa, o nwee nsogbu, ọ nwụrụ, ebunata bịa nye. 3 years down the line, another one, the second daughter, mekwa the same thing, eburu bịa nye. Another 3 years down the line, o mee the third person. Maka o mebu nke mgbe eche nọ ihe ndaba, o mee the second one, na-asị nọ ya nwoke nọ ihe ndaba. Mgbe o meziere nke ịtọ, ụkwụ ji wepụ onye ọbụla ọsọ. Ka nke ịtọ mechara aka na-ejikwagharị aka, ọ nwụtawa na isi nke ịnọ. Gbaa ka eji wee jeje medi nitfọ, mgbe ejizi chụba ese, wee jụta ese ihe a nke ọrụ gị mere, wee mewe restitution, mewe reparation, wee appease the spirit of the woman, wee kwazie the woman, kwasie ya kwakwa nwa ya emegidekwa nkwarụ n'ofe ije a. Ebe niile wee jiri oyi, obodo wee gbarụkwa ute, famili akwụsị inwe nsogbu. Ntị ọ dịkwa, nke a bụ ofu. O nwere ụfọdụ akụkọ ụfọdụ na-awa eme ịfụ ka nwaanyị na-asị na anya bụ nwaanyị ajadu, na Chineke nwaanyị ajadu ga-agbara ya ọgụ. Nye ntị, kedu ihe bụ Chineke nwaanyị ajadu? Gịnị bụ ajadu? Onye bụ ajadu? Ajadu bụ that a widow, enwere ozi di, enwere ozi nwoke kwudo ori enu, oburu ọnụ, jiri onwe ya na-azụ ụmụ ya, na-enwezi nwoke ọbụla kwụ ya n'azụ, na-emeri ya nta, na-emeri ya imo, nyere ya aka wee na-azụ ụmụazị. Ọrụ dịrị ya na nwoke so eburu. Onye a bụ true definition of nwaanyị ajadu. Ntị ọ dịkwa, ọ bụrụ gị nwere onwe gị bụ na di gị nwụrụ, gbaa ikwezie nku, iwe bomb shot, iwe trousers ide ibu mgbe di gị nọ, ịtabazie ndụ, tụwa ndụ mmanụ, gbarabazie doro ime, ndị mmadụ fụzie gị, ị na-ebu, ị na-akwarapụ ibu, ịmụ ihe niile ire ebebu ifo, ị na-ejizi eme na-ata ma shawama ma ihe niile, asọkwa ndị ịta shawama dị njọ. Mana ana m achọ ịkọwara gị, ịrụzie nku, fepụzie night club ọbụla ị nọzi, ị na-ata nkwọbi, na-eme nke a na-eme nke ọzọ. Ntị ọ dị, mgbe anyị na-emezi datin, ọ dịzie ka ha si niile akwazie emu na di gị enwu, o na di gị nọbụ mbụ nọnyere gị aka n'ime, mgbe anyị na-agbazi akwụnakwụna. Mgbe ị na-emezi etu azi, o nwere ike ọ bụrụ na ụdị laịfụ ayọpụta na ụdị laịfụ adịbụ n'ime, ọ nwezie ka mmadụ si wee chọọ okwu ma a na-enyere gị aka na-akwụ ụgwọ ụlọ. Mfe atụ unu bibi na eruma mpalọ mgbe di gị nọ, kịta ịkwadago na flat ma ọ na duplex, courtesy of a man. Kịta ego na-arụghị moto, eme na-arị gị nke a, mere gị nke a, ị nọrọ mma nyere gị aka na-akwụ ụgwọ akwụkwọ ụmụazị, na-enyere gị aka na-enyere akụ n'ụlọ. Ịhụ nwaanyị ajadu, ajadu ka njọ n'ime onwe gị, ịbụ nwaanyị ajadu. Nke bụ eziokwu na ịbụrụ nwaanyị ajadu. Ntị ọ dị, nwaanyị ajadu ahụ nwaanyị na-agba mpe, o nwere ọzọ onye na-abụrụ ahụzi ya, nothing, nwere ihe ọbụla bụrụ isi nyenwa, erie nri n'ụlọ onyenwa, ọ bụrụ na eriri onyenwa, ọ nọrọ na mwute, onye nwaanyị ajadu. So ọ bụrụ na ị so na onye abụrụ nwaanyị ajadu, ị na-atarụ ndụ, na-agbado dorume, ịghọtara ya, na-eme ihe niile ị chọrọ. Mfa kịtazi ka i bidoziri ndụ, mmadụ mee ihe iwe sị na Chineke nke nwaanyị ajadu, ọ gaa madam, ị bụrụ nwaanyị ajadu.
any course ọwụ dị ile ama work maka na mmụọ ịbụrụ nwaanyị ajadu. Okay? That sacrifice ya nwaanyị ajadu na-edi ma ndị na-abịa ekwe nkwa nke a na-ekwe nkwa nke ọsọ onye ọbụla jide ya achọrọ ya ọ na-azụ ụmụ ya n'ezi omume bụrụ ọnụ na-azụ ụmụ ya onye ya bụ okpe ekpere sị Chineke nke nwaanyị ajadu ebe ka ị nọ n'ime mmụọ na eziokwu nwaanyị ajadu ege ya ntị. Ịghọtara ihe bụ kọs bifo ikwugbo okwu kọs. So ịghọta etu kọs si arụ ọrụ. He who coming to equity must come with clean hands. Abụrụ niile erijuru onwe ha afọ na-emere onwe ihe dị na ị na-asị n'iwu Chineke nwaanyị na-akpọ Chineke nwaanyị ajadu. Ọ bụrụ onye kpọọ ada Chineke nwaanyị ajadu n'olu ya ị ga-anọ n'ọkwa nwaanyị ajadu bifo ị na-ekwu Chineke nke nwaanyị ajadu bịa gbara gị ka bụ ofu. O nwere otu ụbọchị ka akọrọ unu ofe akụkọ ihe mere na temple one day. I think last year. O nwere one young man, yes, a matured man from Edo State. He came to my temple. There from there no maka no nya ka e dị. Si okay ya no. O wee sị no nwere ihe ọ chọrọ ka mmeri nsị agịrị dị ya. O wee sị no nwere nwata nwaanyị onye befa. Ya na ha kwuru na ha ga-anụ di na nwunye. So mana nwata nwaanyị be ha chọrọ ije obodo oyibo. O wee sị ya wee entinye akaụntụ ya na-agba mbọ. He did everything humanly possible with the agreement ya na dị nwata nwaanyị nwere. Mana ha na-ayịkwa ahụ ịmago boyfriend na girlfriend. O jidekwa onye dị gị ejidekwa bụ gị onye. Etu a ka emegidere ihe a with this girl wee with support ya na nke the girl nwetakwa wee jikọọ ya ọnụ na today as we speak na the girl nọ UK. Mana ihe surprise is o ji bịa na nke bụ na the girl gaziri UK say sorry na that agreement ya ha mere mgbe a na because of some certain obvious reasons na ya go out of that agreement. Therefore na ihe gbasara nyanwa gafe jewa bụ nke nwaanyị bụ ụzọ gafee ka ọ gbagota nke nwoke is no longer feasible. So n'ọnya ka nke nwoke ji wee bịa nwoke wee si ya wee bee wee wutie ya wee feel obi trade wee bịa n'ọnya ka eji wee bịa ka m jee n'ọrụ ya ọgụ na mmụọ ka m kpee the girl ikpe na mmụọ. Probably na ya adị happy ma ọ bụ na the girl gbaala ma ọ bụ na deport ya from UK na ọ ya ekwu ya ojiji. Mana ọ bụ na ewezụga ụmụ ihe na-abụ a n'obi na-agbanwe ya na ọ ya ekwe ya ojiji. Onye a na-agwa gị chaatịrị m ọ bịacha na nke m almost gboro one chaatị ahụ gboro one dị stop na wee sị sorry o nwere ihe nwe this particular girl gịnị ya na-enwe carnal knowledge or yes gịnị ọ bụ girlfriend and boyfriend or yes say sorry there is nothing we can do. Ihe a bụ ihe emeta n'oyi boy ka ọ bụ ihe ahụ my judgment. Si na ihe emeta n'oyi boy nke mbụ gị nwa na nwoge emebe the needful. Yes ikwere ya nkwa ọnụnụ then ọ gafezie akpọgota gị mana gị nwa na nwoge emere ọzọ nke gị and n'ihi na-eje n'ifi ya to mindset ụmụ nwaanyị na-eje ga-ana n'ifi ya ihe ọsọ gị spend dị ọsọ ya bụ na igori iPhone 14 Pro Max uche ya bụ na ewere gị ifi ya wee kwụọ ụgwọ orughelu ihe anara. Ịmara ndị Igbo na-atụ ilu si na ewere ihe onye na-asara kwụọ ya ụgwọ oruru na ọ ga-anara wee sị nwanna na-ewere gị ihe ị na-asọ ihe ị na-achọ ihe ị na-asalụ bụ honey pot wee kwụọ ụgwọ. Therefore weda ma o ruziri ihe spendịrị n'ebe ọ nọ ma ọ n'oruru gị weruzie nabazie bịa bụzie nke iritere gị n'ọsọ ya wu. He wasn't happy. So mana ihe na-achịkọwalị niile o nwere ihe ọ bụla o medigere ya wụ because na ọ bụrụ na gị na-emelụ business ọ gwa gị na ihe dị etu a inye ya ego gịnị ya ejere na nke ọzọ gịnị ya browse ịmanụ on a business level. Mana mgbe ọbụla gị na-eche ihe na platonic love na-eje n'ihe na-eme n'ihe then mana n'ọgwụgwụ ihe meta n'ọyị. So ị kwesịrị ịma ihe ya eme ka kọs wee gaa ihe ga-eme ka kọs ghara ịga and ịghọta na he who is coming to equity must come with clean hands. That is the only solution. Ka m kwụsị ebe a
inwe ajụjụ na nkụzi abụọ n'ịchọ ka agbara gị afa niile, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243 871. Na ya na screen gị ga-afụ nọmba. See you tomorrow n'oge awa nke eziokwu. Aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ngọzi na amara nke Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie unu ma nọnyere unu oge niile. Ya gazie, ka emesịa.